ụmụnne m ekene m unu amụrụ na unu afụ vidio Fada Mbaka merụ ọ na-akọwa ifenya na Ebuka Obi jelu nya bụ okwu toro ogologo taa aka. Fada Mbaka ịkpọrọ asị nwere a lot of things na-amụrụ gbasara ya. Nke izizi bụ onye na-ezochi mmadụ. Ihe unu fụọ bịa kwube maka Ebuka Obi ekwesịrị ịpụta ilo. Ihe ahụ ị na-afụ ọ na-ekwu mgbe ọ na-agwa Ebuka Obi nya wepụ picture o tinye na page cover ya, because onwe ya na-akpọ profile cover na Facebook page, nwekwa ya na profile nke na-abịa itinye cover. O nwere mgbe Ebuka Obi tinye picture ya na Fada Mbaka selu. Fada Mbaka ji aka ya wee bịa na-ekwu okwu ga-ewepụ picture a mba. The story tell aka ihe a bụ bishop bụ ihe ji iwe the way Ebuka Obi si wee bịa na-agwa ya okwu mgbe Fada Mbaka jebe monastery. Amonu na ama mgbe Fada Mbaka mere ihe onyonyo awọtafe gbasara Peter Obi. From there bishop wee send ya monastery. Then Ebuka Obi bịa na-eme bishop ọ na-akpọ ma bishop ọ na-eme video na-akpọ ma bishop afa na that video. So because of that wee bịa chee na Fada Mbaka bụ ifezile Ebuka Obi maka na ihe atagili ya bụ na Ebuka Obi na-akpali bishop. Wee chee na Fada Mbaka bụ ife na-ezi Ebuka Obi ya na-eme ihe dị otu afọ. Bishop welezi iwe wee tinyebezi anya n'ihe gbasazịela Ebuka Obi wee gwa Mbaka nya gwa Ebuka Obi nya wepụ that picture o tinye na cover ya na ọ bụ na o mere ya na anya ga-enwe nsogbu. Ihe njakọwa ihe akụnụ ghọta na ihe a bụ order from bishop, not from Fada Mbaka alone. Maka na the thing bịa butebe elu Fada Mbaka nsogbu. Fada Mbaka wee kpee Ebuka na phone. Ebuka ada azazi ya call. Ọ kpee Ebuka Obi na phone. Ebuka ada ebuzi call ya. O wee welezia phone number onye ọzọ wee kpọkwazie Ebuka na phone. Ebuka wee zaa anya call. Ọ dị mwute na Fada Mbaka kpọrọ ya na ọzarọ. Fada Mbaka wezia phone onye ọzọ kpọọ ọza. It's a very big insult. A very big one. Maka na ọ bụ na isi na ịma Chukwu na ị na-eje ụka, o nwere ụfọdụ ihe ya ba na-ekwu ị ga-enye ọfụma ka ị mara ebe ihe a si apụta. Ihe a bụrụ a time ịpụta isi onwe onye ikwu iri iche na ịbụ onye Zion ma na ịbụ onye Adoration. O nwere ihe ya ba na-akọ, you listen to it very well. Mara ebe mmadụ si wee gbuo onwe egbe n'ụkwụ. Now Father says ya gị wepụ that picture. Ị na-anya ifu no mention onye a na-akpọ Joshua. Joshua was the person managing the media. Ochekikwa ọ bụrụ na Ebuka Obi akabe wepụ that picture. Mgbe Ebuka Obi ji wee mesizi ya wepụ one picture obi ase ọfụ sesizi ọfụ tizie ya na akaụntụ ya wee wepụzia nke Fada Mbaka. Then ka o mesiziri ya uche ya na-agwa nwe ike amara m na ọnwa advisors nwe ike na-agwa na Fada Mbaka nwekwa ike iwe attack ịba gị. O wee jezi ya bịa mezie that video ọ na-asị na enwere a man of God na-achọ attack ya nke nwa ji mee nke nwe merọ. Ịma na ụfọdụ ife ya bụ na-abịa ndị mmadụ eche na prophecy. Ọ bụrụ everything that comes from a man of God is a prophecy. So na bụ ihe a na-akpọ illusion ma o message o nweta from somebody o yuzuzie ya because anọkwana na altar a na-eberi so much na ihe ọbụla bịanụ abụrụgo ozi. Ihe a bụ iwe Fada Mbaka na at least nyanwa na onwe ya bụ Fada Mbaka ọ ma na Ebuka Obi na-abịa ministry ya. Ọ bịakwa Ebuka Obi na-abịakwa weta something nyekwa Fada Mbaka. Fada na-ejikwa m ego dị otu abịa bless me. Fada gozikwa ya si Ebuka Obi you are doing well, God bless you. N'ihe na-eme ga na-aga. Onye na-eme ụdị ihe dị otu nwere ike ịpụta echi bụ Ebuka si ka o chebeli ya aja echiche. Ọ dị ka mgbe Ebuka Obi bịara Enugu, from there na o ji wee bụ na deny for access to the stadium. Onye boziri ya bụ Fada Mbaka. Akpụrụzie Fada Mbaka n'ọnụ na-enwere ife Fada Mbaka merụ. Kedu ka isi manụ Fada Mbaka emekwa ihe gbasara o Judith ka onye nwa mekwa alenji asị na Fada Mbaka ziteli ya. Akpụrụ Fada Mbaka n'ọnụ for no reason. Ihe a dị very simple. Ebuka Obi nwere massive audience. Yes, mana the massive audience nwere kwesị ịbụ massive audience a na-lead to Christ. And the leading the audience to Christ enwere some things na-ekwesịrị isi ya n'ọnụ wee pụta. Maka na ndị agha
na-eso gị nwere ihe ha na-eche ka afọ n'aka gị ma ọ mụta n'aka gị. Ihe asọmpụtụrụ oyi fada biko ịkpọ fada na fon, fada biko ọ bụ na ihe a na-ewe gị iwe, dadi biko iwe wezina gị, o gbaghalụzianụ makwa mbụ nwa gị, biko gbaghalụzianụ, alapụsa ịtọọkụ maka asịrị na eli nne. O nwere ike ofu onye nwa onye na-abịakwute gị sị gị na fada ji sị fada asịrọ, ewere maka ihe asịrị na ihe a na-asịrọ were ya na-ebu ilo, which is not supposed to. Being a Christian, Christ-like, enwere ihe unu kwesịrị na-akụziri anyị nwa. Adam ejekwa ụka, abụ m onye ọdịnala, mana the art of Christianity, the way anyị esi handle ya dịka ụmụnna anyị na-eje ụka nwezi ka o si wee bịa dị. So I would advise Ebuka Obi should do the needful. Call Fada Mbaka. Gịnị abụrụ ọgbọ nke izizi ọ tọrọ gị atọ mụọ ga amụọ gị nwa, mana in one way or the other enwere ebe benefit from him. Call him. Humility bụ ebe a ka ọ ga-ebido ọlụ. Fada biko gbagharụ ka ihe a niile si otu abịa. Oke ị bịara Enugu gosi na something is wrong. Ndị na practice Christianity isi ọ dịka oke fada biko anọkwanụ m na Enugu biko anyị afụnwu ya bụzia na ịbịa sịzịa na fada na ịbịa fada ekwelọ afọ gị akpọzia yes na fada na-ewesara gị iwe ma onwezi ihe akpọrọ ya enwe ihe ijideta aka. Okwu ma na-abịa asa meseji, na-abịa asa na advice, na-abịakwa asa na illustration. Kunu ghọta ebe ụfọdụ ife si wee bịa gaa wrong. So na ọ dị Ebuka Obi n'aka karị je extend bịa ya ka barụ kpọ Fada Mbaka, ọkpọ Fada Mbaka ya na edozie udo adị, peace adị. Mana ọsịsịkwa na ọ nwekwa ebe uche a na-aga na ọnwa ebe ọ ga-eme karịa, nsogbu adịrọ, mana peace udo mara mma ka enwee ihe ndị na-eso gị na-amụta. Ekenekwa m.